Tata bụ ụka nke 12 na abụọ n'oge na-adanyeghị n'emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata ịma na Tony Ikebudu na-enye Chineke ekene n'isi ụkọchukwu Wincheslus Ofojebe, onye nke na-eme mmemme ọgụ arọ na 15 o ji wee bụrụ ụkọchukwu. Skọlọga Amaka na-ayọkwa Chineke ka ọ na-agọzi Chuka Obieje, na-enye ya amara, na-eduzi ya ụzọ tata oge ugbu a ọ na-elote mgbe eji were mụọ ya. Tony na Ịma Ikebudu na-enye Chineke ekene n'isi Austin na Josephine Agwenu, ndị nke na-eme mmemme ọgụ arọ abụọ ha ji wee bụrụ di na nwunye. Grandfather, grandparents Paul and Rosalie na Amuchie na-ayọkwa ngọzi Chineke n'isi their grandson Zion Omole, onye nke na-eme arọ 10, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ya, na-edu ya, na-agbaziri ya. Tony na Ịma Ikebudu na-ayọkwa ngọzi Chineke n'isi Ụfada Ojiakọ ụkọchukwu, onye nke na-elote ọgụ arọ 410 years eji were mụọ ya, wee na-ayọkwa ngọzi Chineke amara ya n'isi Chris Obieje, onye nke na-elotekwa mgbe eji were mụọ ya. O si na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izuchukwu Chuke. Helen duru ihe sie na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Hilary ihe a na-achọ, Edwin ihe a na-achọ, Felicia ihe a na-achọ, na Kevin Nwaugu ihe a na-achọ. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchibe na nwanne ya nwanyị Sabina Oji. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Ezinụlọ Amuche na-ayọ maka mkpụrụ obi Elizabeth Agọmmụọ Ni Amuchie. Chris na Angie Chude na-ayọ maka mkpụrụ obi Valentine Izuchukwu Chuke. Nicholas Social Udoji na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ya nwanyị Amara Vivian Udoji, ofu arọ ha na-elote o ji wee rapụ ụwa nke a. Edi na Angie Enwedo na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi Mama Edi Justina Mgbafọ Ego Igwe Enwedo. Tony na Ịma Ikebudu na-ayọ maka mkpụrụ obi Sister Mary Divitua Ichok Ọwa. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Ken Chukwu Kenneth Chukwu. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Yesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi ndị m hụrụ n'anya, udo dịrị unu niile. Unu abọọla chie. Ya ka anyị na-erunye aja maasị dị asaa maka ndị niile agụpụtara bụ ndị rụrụ ya nụ. Anyị na-echetakwa ụmụnne anyị niile ndị yụrụ anyị ekpere n'ụzọ dị iche iche, na ndị na-ebu ndị anyị kwere nkwa ikpere ekpere, ọkachakwa ndị nọ n'ọrịa. Anyị na-etinyekwazi ndị a n'ekpere nke aja maasị dị asaa. Ana m akpọkuzi unu niile ka unu tinyekwe ebumnuche nke unu n'ekpere. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịtọwata ndị ome njọ, Onyenwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elụgha, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, Onyenwe anyị mee ebere. Ọ Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu.
dịrị Chineke. Otito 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 dịrị Chineke. Nsọ, nyere m nsọ, anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile, onye ihe niile kacha mma si n'aka ya abịa, mụnye n'ime obi anyị ịhụnanya maka aha gị. Biko zụlite ihe niile dị mma n'ime anyị ka anyị na-eto n'ofufe gị. Were amara gị na-echekwaba ihe ndị ahụ ịzụlitere n'ime anyị site na adị nwe anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Sirak. Nwa m, were obi umeala na-arụ ọrụ dịrị gị. Nke a ga-eme ka ahụ gị n'anya karịa onye ahụ na-enyefusi akụ na ụba ya. Mgbe ọkwa gị rigoro elu karịa, mgbe ahụ ka ị ga-ebudo onwe gị n'ihe niile karịa, ka ị were nweta amara n'ihu Onyenwe anyị. Ọ bụ ezie na ike Onyenwe anyị ebuka, ma ọ na-anara ofufe onye obi umeala. Ọrịa onye nganga enweghị ngwọta, n'ihi na ihe ọjọọ agbaala mgbọrọgwụ n'ime ya. Mkpụrụ obi onye nwere ọgụgụ isi ga na-enweta amamihe. Ntị maara ihe ji ezigbo obi anụrụ okwu nke amamihe. Okwu nke ose bụ ụwa. Abụ ọma na azịza. Chineke, iji obiọma gị kwadoro ndị ogbenye ebe obibi.
omume na-aṅụrị ọṅụ na-egorikwa n'ihu Chineke. Ha ga na-ete egwu ọṅụ werenụ Chineke ukwe, bụọrọnụ aha ya abụ. Aha ya bụ inwenụ. Iji obi ọma gị kwadoro ndị ogbenye ebe obibi Chineke. Iji obi ọma gị kwadoro ndị ogbenye ebe obibi. Nna nke ụmụ mgbei, onye nchedo ụmụ nwanyị isi mbe, ya ka Chineke bụ n'ụlọ nsọ ya. Chineke, onye na-enye ndị na-enweghị ụlọ ebe obibi, ọ na-eme ka ndị eji eji nwere onwe ha. Iji obi ọma gị kwadoro ndị ogbenye ebe obibi Chineke. Iji obi ọma gị kwadoro ndị ogbenye ebe obibi. Chineke, imela ka nnukwu mmiri zoo mgbe ndị nke gị dara mba, i nyere ha ndụ ọhụrụ. Chineke anyị, ọ bụ n'ebe ahụ ka ndị nke gị chọtara ụlọ obibi nke ị kwadoro ndị ogbenye n'obi ọma gị. Chineke, iji obi ọma gị kwadoro ndị ogbenye ebe obibi Chineke. Iji obi ọma gị kwadoro ndị ogbenye ebe obibi. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. Unu abịaruola nso n'ugwu ahụ anaghị emetụ aka, na ọkụ ore gidigidi ma ọ bụ ọchịchịrị n'itiri n'oke ifufe na ụda opi na-egbe eluigwe na ụda olu ndị mmadụ nụrụ wee rịọ ka a ghara ịgwa ha okwu ọzọ. Kama unu bịarutere n'ugwu Zayọn, nke bụ obodo mara mma nke Chineke dị ndụ. Ọ bụkwa Jerusalem nke eluigwe, ebe nnukwu nnọ ndị mmụọ ọma zukọrọ na mmemme ha na nzukọ niile, ebe onye ọbụla bụ diọkpara na diala nke eluigwe. Unu bịakwutere Chineke n'onwe ya, diope bụ ekwucha ọgwụ. Edokọtara unu na mmụọ nke dị nsọ. Edokọtara unu na mmụọ nke ndị nsọ, ndị emerela ka ha zuo oke. Unu bịakwutere Jesu, onye bụ ọgba ụkọ nke ọgbụgba ndụ ọhụrụ. Okwu nke ose bụ ụwa. Hallelujah.
umala. Alleluia, alleluia. Alleluia, alleluia. Alleluia, Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Luka dere. N'otu ụbọchị izu ike, Yesu gara ebe a kpọrọ ya oriri n'ụlọ otu onyeisi nke ndị Parisi. Ndị mmadụ wee na-enyochapụta ihe ọ ga-eme, ma Yesu kwuru okwu banyere etu ụfọdụ mmadụ n'ime ndị a kpọrọ ya na ha oriri si ahọrọ naanị oche dị mkpa. Naanị oche dị mkpa. O kwuru okwu a n'ilu sị, mgbe ọbụla mmadụ kpọrọ unu oriri agbamakwụkwọ, unu ejila aka unu buru ụzọ họrọ isi oche, n'ihi na eleghị anya onye kpọrọ gị oriri kpọkwara onye ọzọ ka gị na nsọpụrụ. Onye kpọrọ gị na ya ga-abịakwute gị sị, nye nwoke a oche. N'oge ahụ ị ga-eji ihere malie gbada n'oche ikpeazụ. Mgbe ọbụla mmadụ kpọrọ gị oriri, gaa nọdụ n'oche dịkarịsịrị ala, ka ọ ga-abụ mgbe onye kpọrọ gị oriri batara, ya sị gị, enyi m, bilie gaa n'isi oche. Mgbe ahụ ị ga-enwe nsọpụrụ n'ihu ndị na-akpọrọ gị na ha oriri, n'ihi na onye ọbụla na-eweli onwe ya elu a ga-ebuda ya, ma onye ọbụla na-eweda onwe ya ala a ga-eweli ya elu. Yesu wee sịkwa onye kpọrọ ya oriri, mgbe ọbụla ị siri oriri, ma ọ bụ na ehihie ma ọ bụ n'anyasị, akpọla naanị ndị enyi gị ma ọ bụ ụmụnne gị ma ọ bụ ndị ikwu na ibe gị ma ọ bụ ndị agbata obi gị bara ọgaranya, n'ihi na ha ga-akpọkwa gị oriri n'ụlọ ha, wee si n'ụzọ dị otu a kwụghachi gị ụgwọ ihe ha riri n'ụlọ gị. Kama mgbe ọbụla ị siri oriri ukwu, kpọọ ndị ogbenye na ndị ụbịam, ndị ngwọrọ na ndị ìsì. Ọ ga-adị gị obi mma na ha bụ ndị na-enweghị ike ịkwụghachi gị ụgwọ ya, n'ihi na a ga-akwụghachi gị ụgwọ ya na mbilite n'ọnwụ nke ndị ezi omume. Oziọma ka onye nwe anyị. Anyị site n'oziọma anyị nụrụ ugbu a wee nweta mgbaghara njọ. Otu dịrị Yesu. Ụmụnne m na Kristi, oge anyị ka na-agụ akwụkwọ na seminarị, e mere ka ọ bụrụ iwu na nwa seminarị ọbụla ga-enwe ihe a na-akpọ spiritual director, ya bụ onye ị ga na-agakwuru mgbe niile
ya na-eduzi gị n'ime mmụọ. Iwu ji nwa seminarị ọbụla ịdị na-aga ihe a na-akpọ spiritual direction every week. Oge ahụ enwere ndị fara ahọpụtara ọrụ ha sọsọ abụghị nkụzi. Ọrụ ha sọsọ bụ ịrụ ọrụ as a spiritual director na seminary. Nwata akwụkwọ ọbụla na-eje n'aka ha. Ana m echeta oge ahụ ofu ihe ha kụrụ ka ekwe ka ọ baa anyị niile na ntị, baa anyị n'ụbụrụ, baa anyị n'omi ọkpụkpụ. Ihe ha kụrụ n'ekwe mgbe niile bụ mkpa ọ dị ma ọ bụrụ na anyị nwa chọọ ịdị successful in the spiritual life, na anyị ga-ebiriri ndụ a na-akpọ a life of detachment. Detachment. Ihe ahụ asụsụ bekee, ama m ama na-ekwu ihe a, detachment. Ama m ihe ọwụ na asụsụ Igbo. Ele ihe wụ detachment? Be brave, kwuo okwu ka m mara ihe ọwụ. Nkewapụ. Well, ọ bụrụ na anyị chọọ ịmata ihe wụ detachment, anyị ga-amara ihe wụ attachment. Unu lekere ụmụ nwaanyị anya n'isi ebe a. Enwere mma na-achọ, ụmụ nwaanyị na-achọ, asị a ga-etinye ha attachment na isi. Unu mara ihe ọ bụ? Etiga attachment a, ụbọchị a ga-ewepụ ya, ele ihe n'ahụ. Maka na ama m na mgbe anyị na-eto eto, ịchọọla mma m kwuru na a ga-ewepụ attachment n'isi ya, ana m ejide ụbọchị ahụ gawa iyi na-enweghị onye dịrị m nụ. Maka na achọghị m iso, ọ na-ara ahụ iwepụ ya one by one. So ịchọọla kwuru na a ga-ewepụ attachment n'isi, ụbọchị ahụ ị ga-ahụ m n'ụlọ. I hated it. Ya bụ ihe ahụ emere attach, ọ na-ara ahụ to do what? To detach. Wee bụrụzie na ndị a na-akụziri anyị ndụ nke mmụọ na-asị anyị, ịchọrọ ime ọfụma, you must detach. You must do what? From what? From what you attach yourself to. Ụka na-akụzi nkụzi gbasara etu mụ na gị chere nwere ike isi dịrị attached to some classical things that can take away God from our lives. Otu ụzọ ihe ụfọdụ akọwara anyị, ma ọ bụrụ na mkpụrụ obi mụ na gị tapara ebe ahụ, na ọ ga-ara ahụ onye ọbụla mkpụrụ obi ya tapara ebe ahụ ga-enwezi ike ige ntị n'ihe Chukwu na-eme gịnị na-agwa ya. They brought out three things. Attachment to money. Obi gị taparala n'ego, arụ emene gịnị? Arụ emene. Maka na onye ahụ dị attached to money, you can do everything in this world to make sure na ịkpatara ya bụ ego and to retain that money. If your heart is attached to money, you can kill. You can hurt anybody. You can always break the law. Ka enwe ike ime gịnị? Inweta ego ahụ. Obi mụ na gị nwekwara ike tapara n'ihe a na-akpọ power. Ihe adọga na Nigeria ugbu a ka ejide ọchịchị. Once you attach to power, you can do anything to keep and retain power. You can break the law. You can kill. And you can hurt somebody in order to retain power. Ọzọ bụkwa ihe a na-akpọ pleasure. Ya bụ ihe na-enye mụ na gị aṅụrị nke anụ ahụ. Once we are attached and addicted to pleasure, ma na-eri eri o, ma na-aṅụ aṅụ, even what we call erotic pleasure. Once obi anyị taparala ebe ahụ, we can do everything to make ourselves happy. You can break the law, you can kill, and you can go out of your way to hurt somebody else in order to engage
in pleasurable activity. Ka ihe mere m ji na-ekwu ihe ndị a maka attachment na gịnị detachment. Ghọta na ya ọfụma. Ka a na-ekwuzi ka anyị ga-eji obi anyị na-ajụzi onwe anyị ebe anyị nọ. Where are we? What are we attached to? How can we detach ourselves? Ofu ihe ọzọ a gwara anyị ebe obi mụ na gị nwere ike ịrapara bụ ihe a na-akpọ glory. Glory, honor, being at the center of the limelight. Ebe ị ga-apụta onye ọbụla na-eme gịnị na-eto gị, ọ na-atụ gị n'ụbụrụ. Awụrụzi gị ahụ the talk of the town. If we attach to that kind of glory and honor, ọ na-eme anyị oge ụfọdụ anyị echefuo ihe anyị bụ. Ma a na-akọwara anyị ọfụma na dịka mmadụ Chineke kere, mgbe katikizim na-akọwara anyị sị onye bụ mmadụ, eleghị anyị zara. Onye bụ mmadụ? Mmadụ bụ onye Chukwu nwere gịnị? Nwe ahụ na ekere ya eme gịnị? Oye Chukwu, which means we are hardwired to God. Ekere mụ na gị anyị eme gịnị? Anyị eyie Chukwu. In other words, mgbe na mgbe ọbụla ahụ na-agba mụ na gị ngịrịngịrị dịka enwere ihe anyị na-enwetabeghị. That is a sign that we are longing for God. Our bodies are hardwired to God. Mana mgbe na mgbe ọbụla anyị hapụziri ihe anyị tosiri ime, dịzi attached to ihe ndị a m gụpụtara ugbu a: money, power, pleasure, glory. Anyị amara na anyị agawala out of the right way. Sọọzi ihe o ji dịrị mkpa na mụ na gị ga-egere ntị n'ihe anyị gụrụ n'ihe ọgụ taa site n'akwụkwọ Ecclesiastes na ozi ọma anyị gụrụ n'ụbọchị taa. Ha niile na-ekwu maka ihe a na-akpọ mmadụ ịdị umeala. Mmadụ ịdị gịnị? Umeala wụ ọgwụ ya. Inwe umeala ị ga-emeri ọchịchọ nke ego. Inwe umeala ị ga-emeri ọchịchọ inwe pawa. Ịdị umeala ị ga-emeri ọchịchọ nke ihe ga-enye gị aṅụrị n'ahụ. Ịdị umeala ị ga-emeri ọnwụnwa, ịbụ onye a na-eto mgbe niile. So lekere na anya n'ihe a gụpụtara anyị taa gbasara ihe a m na-ekwu. Akwụkwọ Sirak sị, nwa m, were obi umeala na-arụ ọrụ dịra gị. Gịnị wụ umeala? Na-asụ bekee anyị sọ gịnị? Humility. Ebe okwu a si wee pụta, from the word humus. Humus wụ aja. So mgbe m na-asị dịrị humble, ọ pụtara na anyị ga-ewetu onwe anyị gịnị ala ọhịa ọwụ. So when you are telling somebody to be humble, embrace humility, it is a sign that we are now down to earth. Enwekwa ihe ọzọ. Very simple, but very difficult to practice. Mana akwụkwọ ozi ọma na-agwa anyị si na mgbe na mgbe ọbụla anyị dị umeala, nke a ga-eme ka ahụ gị n'anya karịa onye na-enyefusi akụ na ụba ya. Na mụ na gị dịrị umeala, na we put ourselves in a situation where we can be loved more than any other person, even the one who gives out his wealth. Unu kwere ekwe? Na ọbụrụ na anyị dịrị umeala, na a ga-eme ka ahụ anyị n'anya, because you are not calling for that honor for yourself. People will recognize whom you are and then give you the honor because of your humility. Osio, mgbe ọkwa gị rigoro elu karịa, mgbe ahụ ka ị ga-ebudo onwe gị n'ihe niile karịa. Ọ bịasịzie, ọrịa onye nganga enweghị gịnị ngwọta. Anyị ga-elekere onwe anyị anya mara
ebe anyị kwụ n'ihe a maka na ihe na-emekwa anyị na ndụ akwụkwọ nsọ ka na-agwa anyị ihe anyị ga-eme wee gbara ha ọtụtụ nsogbu anyị jiri aka mee gịnị tinye onwe anyị nganga ka etoo m ka etuo m afa oge ụfọdụ have landed so many of us into trouble anyị na-enweghị ike isi n'ime ya mee gịnị pụta. Oge m na my graduate studies emere m ya na Netherlands. So oge m dị na Netherlands na monastery ebe m bi enwere fara onye monk n'ebe ahụ na-arụ ọrụ na prison na Amsterdam. Ya lọtakwana ya gwa m na ndị Naijiria nọkwa na mkpọrọ ka nkụ na Netherlands. Ọ na-akọrọ m ihe ọ na-ahụ ma ya gaa ọrụ. Mgbe ekpebi otu ụbọchị na m ga-esi ya eje o mekere m the provision clear m to visit ndị ọ na-asọ ndị Naijiria. Ụbọchị m jeziri enwere onye nke m hụrụ ọ nọ ebe ahụ life sentence ya na ọ gaghị apụtazi ọzọ mana ọkwa nwanne anyị nwoke. Oge m bidoziri jụwazie ihe kpọbatara ya ebe ahụ ọ kọkwara m dịkwa very sorry for what had happened mana nkịta mere gịnị ataala ata he will be there for life until ya nwụ. What happened? Ka eto ka ọ bụrụ apụta etu oge afa ọ bụrụ na that is what he was into ọ bụrụ na ha na-atụ mgbere ọgwụ ọ na-alọta obodo enwuru ọkụ egwu na-akụ ebe niile na ọ batara a na-eme ya bụ ive ka adịghị ata afọ eme gịnị akpati ya a na-eto ya. And to maintain that kind of lifestyle he continued. Unfortunately for him obere nwa ha ji ebufetego ya wụ ihe obere nwa agbọghọ ha nyere ya ka olochaa ya wụ ihe very successful si Nigeria bata Netherlands. Mgbe ha nabataziri ya wụ obere nwa a na-echenụ ka onye ya bụ ihe ọ naghị anyụ ha na-enwe ndidi na-eche no way in order to make sure na ihe ha tinyere nwatakịrị n'ime agaghị agbawa n'afọ ka ha hapụ iluzu their precious commodity. Gịnị ka ha meziri? Ha egbuo nwatakịrị bọọ ya na ndụ wepụtazi ihe niile ha ihe ha gwara ya solo. And they never told anybody because they didn't know how to dispose the body. Ha gbuo ya pieces were ya chizie n'ime freezer. Ndị mụkwara nwatakịrị na-echesi na nwa ha bịara obodo oyibo. Nothing. Enwe onye ma exactly what happened. Kedụkwana ka esi marazie? When they left the apartment they were living in, they didn't evacuate the freezer because amaro ihe ha ji human parts eme gịnị eme. Then the people who was in the building, when they came back to renovate, they started throwing things out, only to find out that what actually was in the freezer was not actual meat, but human remains. Ebe a ka okwu bidoziri. Ewereze polisi chọwazie ndị bi ebe ahụ before. Otu a ka esi chọgide nwụta mmadụ abụọ n'ime ha. Emewezi investigate ghọta ọfụma na ọ ha nwa bụrụ nwatakịrị obere nwa. Ebe a na-achọ glory. And now ihe a na-asị onye bugo onwe ya elu gị na-eme. Looking at him in the prison, ọ ga-ewute gị nke ọma wute gị nke ukwuu ma ị na-ele a very young man who is going to spend the rest of his life that way, all because of the love. Etu omaha ka ọ bụrụ ụmụnwa onye a ga na-akpụ n'ọnụ every December, and in that process nwa mmadụ eme gịnị anwụọ. So ihe akwụkwọ nsọ na-agwa anyị n'ụbọchị taa dịrị mkpa na each and every one of us must find ourselves in this
proclamation we have made. Ebe ka anyị nọ, kedu ihe webe anyị dị attached to? What is it that makes us very pompous? Ele ihe na-eme anyị adị ka ụwa niile bịa mee gịnị gụrụ anyị ikpere n'isi ala. Akwụkwọ nsọ na-asị anyị na the only thing that can save us from this kind of situations is when we become humble. Mgbe mụ na gị dị gịnị onye umeala, ọghọm agaghị eme gịnị aghọ gị. Onye umeala, Chineke na onwe ya ga-eji aka ya mee gịnị bulie gị elu. And that is the same message that Jesus is bringing to us in today's gospel. Ebe o jere oriri in an elite household, maka na onye kpọrọ ya oriri asị na ọwa onye isi ndị Parish, so nke a bụrụ oriri ụmụ ogbenye. Akpọ Yesu sọ bịa soro rie oriri. Mgbe o ruteziri in this kind of elite environment, asa anya onye ọbụla nọ na-eme gịnị aga zam ka mara ebe ọ ga-anọ. Ọgwụ taa ka ọ dị anyị na chọọchị a, oge ụfọdụ dutu otu anyị si azụ ịma onye ka ibe ya, anya anyị na-eme zam ka mara onye mere gịnị, ka mara onye nọ ebe ọ nọ. Ọgwụ taa ka ndị Farisi si eme na ozi ọma, mgbe ha legidere anya ka mara ebe ọ ga-anọ ka ha mara. Each and every one of them was jostling for the higher position. Kedozi ihe Christ kwuru mgbe ọ hụrụ this kind of situation? O werezi ya kụzie nkụzi maka alaeze eluigwe. Ọgwa ndị mmadụ si mgbe na mgbe ọbụla unu gara oriri, unu agala ịnọ n'isi oche, maka na ị nwere ike nọrọ n'isi oche, onye ka gị n'ọkwa eme gịnị abata. Mgbe ahụzi onye kpọrọ gị oriri ga-asịzi gị biko nwanne m siri n'oche a mee gịnị. And then you see humiliation, how it happens. Then asịzi na onye ka gị n'ọkwa ga-anọzi ebe ahụ ị nọ, gị nwa awụzi onye gara aga nọrọ n'isi eme gịnị a nọrọ n'ọdụ oche. Ọbịa ubi okwu ọsịo onye weliri onwe ya elu na a ga-eme gịnị, onye wedara onwe ya ala na a ga-eme gịnị. Nke a bụ nkụzi. When we raise ourselves up, God will find a way of humbling us. Ọ ga-eme anyị kpụọ anyị ọnụ n'ala, mgbe aka anyị ga-eji marazie ihe ọ na-akọwa n'ozi ọma taa. E nwere ofu nwata nwaanyị m hụrụ, ya na-akọrọ m otu ya na ihe si mee. Oh, somebody dị very well to do. So mgbe ọ na-achọ ịlụ di, ọ chọkwara ịlụ onye nọ na level ya. Ọ ga-join izie this millionaire march. Unu enwere millionaire march, unu ga ebe ahụ unu ga-aghọta ihe m na-ekwu. That is the only way to match people who are rich. So eventually for her, she succeeded in getting somebody, a very rich man. Ya na ya ebidozie kpawa, a na-plan izi engagement party. Ụbọchị ha tinyeziri ya wee engagement party, ya kpọọ ndị niile wụ ndị nọ na level ya. All the people nọ na level ya, ha niile showed up. A na-akwado. What happened? The man didn't show up. Ya onye o chere na ọwụ ya na ya before never showed up for the engagement party, and they thought he was joking, and that was where the whole thing ended. She felt very humiliated by that incident. N'ihu ndị niile ahụ ndị enyi ya wụ class of the society bịara nọ ka ha hụ ihe otu esi eme ya bụ ihe n'ụdị mgbanwe isi. And when it eventually dawned on her that this marriage is no longer possible, arụ eme ndị na-ebịara mmemme onye ọbụla eji nwayọọ na-eme gịnị, leaving her all by herself together with ndị bịara ịsa bụ nni. Ọ sị na ọ fọrọ ntakịrị ka ara pụọ ya that day. Ya ma ihe eji onwe ya eme. So eventually it looks like something in her told her that it has not ended. Kedu ihe o meziri? Ndị agha ọ kpọrọ to come and serve
ya kwụọ ha ụgwọ sị na ha ga-ekwe ka ha gaa na food pantry, ka ha gaa bụrụzi ndị niile akwadoro maka high class people, ka ha gaa nye ya food pantry for the homeless. She paid them and they all agreed. Hebrew ndị niile aha gawazie to food pantry. Mgbe ebuteziri ndị na food pantry, ọ bụrụ na ha bịara at exactly the time when people were coming in to take food. Here her first time of experiencing people who are homeless. Ọhụ na ebe a na-eke nni a o metụ ya n'ahụ, ọyọ ndị na-arụ ebe a sị enwere m ike iso unu? Ha si ya, you can serve as a volunteer. Osoro ha kewe nni okechazie laa. Since ya gachara to that food pantry, obi ya shibe ebe ahụ megene pụọ. Every Saturday ya gachi. And what happened? Di ọlụrụ ugbu a ọ hụrụ ya na food pantry ahụ, ọ hụghị ya na Millionaire app. And when she shared this story, she was telling me that she cannot but thank God for that experience. Maka na Chukwu pụrụ ụzọ mee gịnị kpee ya ọnụ n'ala before ya ghọta ihe Chukwu ka ọ kpọọ ya. And that is what Christ was explaining to us. N'ike ikpe oriri, invite only the wretched, the poor, the homeless. Ndị ụwa na-eme gịnị na-esiri ike. And you find now how this girl was able to find her life calling by that humiliation. Chineke pụrụ ụzọ kpee ya ọnụ n'ala before gosizi ya sị lekwa ihe m chọrọ ka ime gịnị ka ime. And that was where she found her joy. Sunday mụrụ n'anya, as a word is enough for the wise. Ịmara ihe, dịrị humble. Mgbe ị na-amaghakwa n'ihe, bụrụ onye okomoko. Udo dịrị unu. Ebere ke ndị kwere nọ ụmụnne m na Kristi ka anyị were ezigbo okwukwe gbakwute Chineke hụrụ anyị n'anya, ka anyị rịọ ọnụ maka mkpa nke mmadụ niile, ka anyị rịọkwazienụ ka onye anyị onyinye nke umeala. Mary nanyi Mary o nwanyị obiọma, Mary o were anyị nye Chukwu n'aka ezigbo mama. Maka ndị amụma na ndị egbulegbu n'ihi okwukwe ha na Kristi n'oge nke anyị, ka ha kwudosie ike n'ime Jesu Kristi,
anyị arịọ gị dị nwenụ. Mary nani Maria, nwanyị obiọma Maria, were anyị nye Chukwu n'aka. Maka obodo kewara ekewa n'ihi nsogbu n'oge ochie, ka Chineke mee ka ha jikọtakwa ọnụ dịkwa n'udo. Anyị arịọ gị dị nwenụ. Mary nani Maria, nwanyị obiọma Maria, were anyị nye Chukwu n'aka. Maka ndị agụụ, nnukwu idei mmiri, ọkụ na ọma jijiji chụpụrụ n'ụlọ ha, ka Chineke nye ha ike iji mezie ihe niile nara n'iyi ma wuzikwa ndụ ha. Anyị arịọ ya ọma Mary nani Maria, nwanyị obiọma Maria, were anyị nye Chukwu n'aka. maka ezinụlọ kewara ekewa, ndị na-enweghị udo na ịdị n'otu, ka Kristi were ọgwụgwọ nsọ nke ezi udo na ịdịkọ n'otu gọzie ha. Nne Mary, nwanyị obiọma Maria, were anyị nye Chukwu n'aka. Maka anyị niile na-agbakọ n'oche nri nke Kristi n'ebe a, ka anyị bụrụ ezi agbamume na nchekwube n'etiti onwe anyị, ọkacha n'oge onyinye owuwe ihe ubi a. Nne na-enwere atọ Mary nani maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ndị anyị na-echeta na Mass dị asọ tata, ka ekpere anyị wetara ha aṅụrị ebebe n'eluigwe. Anyị arịọ gị ezigbo Mary, nwanyị obiọma Maria, were anyị nye Chukwu n'aka. O Chineke ji ike niile, ịhụnanya ị nwere n'ebe anyị nọ karịrị akarị, ewezụga gị enweghị ihe anyị pụrụ ime n'ime ndụ anyị. Biko were afọ ọma nabata arịrịọ niile nke anyị rụnyere gị n'ekpere nke ndị kwerenụ, mezuoro anyị karịa ka anyị rịọrọ gị n'ekpere. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Chineke nna ndewo, ndewo, onye kere ụwa ndewo, imela papa. Chineke nna ndewo, ndewo, anyị na-ekele gị, nara ekele, nara ekele, onye nwenụ ndụ, nara ekele anyị, imela papa. Ihe mere dị mma, nara ekele, nara mbuli elu, onye na-ere ndụ, nara ekele anyị, imela. Anyị na-aja gị mma, nara ekele, nara mbuli elu, onye nwere ndụ, nara ekele anyị, imele papa.
na enewo nara mbuli elu nara ọchịcha mma imela Chineke nna nara ekele m imele Chineke na nara ekele gị ọna onye na-eme mma nara mbuli elu imela Chineke ndewo Chineke mela Chineke ndewo Chineke mela onye na-eme ma ndewo onye nwere ndụ ndewo Chineke ndewo Chineke ndewo Chineke ndewo Chineke ndewo anyị tụwara ya mama tụwara ya mama onye nwere Jizọs tụwara ya mama tụwara ya mama onye hụrụ Jizọs tụwara ya mama onye hụrụ Jizọs tụwara ya mama tụwara ya mama onye nwere Jizọs tụwara ya mama anyị gbawara ya egwu gbawara ya egwu ọma onye nwere Jizọs tụwara ya mama ya nọ mele mela onye nwere Jizọs tụwara ya mama anyị si n'onye nọ mele nna m imela ya mela onye nwere Jizọs tụwara ya mama aka mara mma ka m ga-agọrọ Chineke m aka mara mma ka m ga-agọrọ onye na-eme mma kụwara ya aka mara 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 mma aka mara mma egwu mara mma ka m ga-agbara Chineke mma egwu mara mma ka m ga-agbara onye na-enye udo gbawara ya egwu mara mma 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 anyị ga-ebuli aha ya aga m ebuli aha ya o Chineke onye kere ụwa aga m ebuli aha ya o Chineke onye kere ụwa aga m ebuli aha ya ị na-achọ mma bulie aha ya o mere gị mma bulie aha ya ọ gwara gị ọrịa bulie aha ya o nyere gị ego bulie aha ya o Chineke onye kere ụwa aga m ebuli aha ya o Chineke onye kere ụwa anyị ga-ebuli aha ya onye ọma onye ọma onye ọma
Jehova bụ onye ọma onye ọma onye ọma bụ Chineke bụ onye ọma onye ọma onye na-eme mma bụ onye ọma onye ọma onye na-enye udo bụ onye ọma onye ọma onye bụrụ ụzọ bụ onye ọma onye ọma ọbara nkịta okwu dị n'ọnụ onye ọma ya onye ọma onye ọma onye ọma onye ọma bụ eze Jizọs onye ọma onye ọma onye ọma eze Jizọs Chineke bụ onye ọma Chineke bụ onye ọma onye ọma onye na-enye ndụ bụ onye ọma onye ọma onye na-ewere ndụ bụ onye ọma onye senye tụba atụ n'ụjọ na ya bụ onye kwanye n'azụ onye ọma onye ọma onye ọma o kwesịrị nwanne m o kwesịrị ka anyị nye ya ekele ọma o kwesịrị ya ịma na o mere onye obikwa okwu onye ngwọrọ n'ije o mere onye akata ime ka anyị nye ya ekele ọma o kwesịrị ya nwanne m nyenụ ya enye m nyenụ ya enye m nyenụ ya nwanne m nyenụ ya onye na-eme mma nwanne m nyenụ ya o kwere onye ji nkwe nwanne m nyenụ ya o sị ya gaba atụrụ nwanne m nyenụ ya onye ya ekele ọma nyenụ ya obiko onye ya ekele ọma nyenụ ya o kwesịrị nwanne m o kwesịrị ka anyị nye ya ekele ọma o kwesịrị ya o kwesịrị ka anyị nye ya ekele ọma o kwesịrị ka anyị nye ya ekele ọma o kwesịrị ya nwanne m nyenụ ya onye na-eme mma nne m nyenụ ya ọkpara ya eze nkwe nwanne m nyenụ ya onye na-eme m mma nwanne m nyenụ ya obiko onye ya ekele ọma nyenụ ya obiko onye ya ekele ọma nyenụ ya ekele ọma kawa nganga n'ime Chineke nganga nwanne m ọ bụ ya kacha mma mewe nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs onye na-eme ihe Chineke na-achọ nwanne m elewe onye ahụ ị ga-ama ya onye ahụ bụ nwa Chineke na mewe nganga n'ime Chineke ịma na ọ bụ ya kacha mma mewe nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs onye na-eme ihe Chineke na-achọ Helen bụ nwa Chineke ganga na-ebu ya ọ bụ ya kacha mma ndị be Chuke bụ nwa Chineke ganga nwanne m ọ bụ ya kacha mma elu ụwa ya dị mma dị njọ ekpere enwe m aga m agbaba n'ime Chineke ga-akọpa
Jụwa na ụmụnna m ka aja mụ na unu bụrụ ihe ga-amasị Chineke nna ji ike niile nara nụ. Inwenụ site n'onyinye nke a dị nsọ anyị na-ehunyere gị mgbe niile, nye anyị ngọzi nke nzọpụta gị. Biko were ike gị mezuoro anyị ihe omimi nke a anyị na-eme site na Kristi inwere anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị nye n'ụdị nwe n'Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-ete ebube gị oge niile n'ukwe na-asị: na ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ihukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Yesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu.
otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Anyị kwupụta na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, meruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na Joseph dị ngọzi bụ di ya na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa so ụwa niile. Haleluya, haleluya, haleluya. Ụmụnna, ka anyị were n'ekpere nọ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna na anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ gị o sebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị were gbanaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Yesu Kristi. Nke gị ike na otuto. Onye nwe anyị Yesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke osekpụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo.
atụrụ nke Chukwu. N'ụdị nwere anyị Yesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa, anyị nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, inyela anyị achịcha nke eluigwe ka ọ bụrụ nri nke anyị. Biko ka achịcha ahụ na-agba anyị ume n'ịhụnanya, ka anyị site na ụmụnne anyị na-agbara gị odibo n'ụzọ kwesịrị ekwesị site na Kristi dị nwe anyị. Ka anyị kụpụziere ndị kwaya aka anyị kwadowere ịkụnụ. Ha sị etu a na-ekwu ya na-ada anyị mma, mana ọ ya adịkwa anyị mma ma ha na-eme praktis. Ịta ndị ọsha ga-agagharị envelopu anụnwa nji n'aka. Tata anyị na-ebidokwa monetize bazaar nke anyị emerọ ụbọchị ụka gara aga dịka nnukwu mmemme anyị merụ. Ndị ọshazi ya agagharị ike ya kịta. Anyị ji ohere a wee na-ekene ndị niile gbara mbọ n'ụzọ dị iche iche ịhụ na mmemme anyị mere n'izu ụka gara aga maka ụkọchukwu anyị bụ Jude Umeobi ka anyị si wee kwanyere ya ugwu o were mee mmemme ọgụ arọ na ise o ji wee bụrụ ụkọchukwu. Ndị niile dị etu a gbara mbọ n'ụzọ dị iche iche na anyị niile ka anyị kụpụrụ n'onwe anyị aka. Nke ahụ maka ndị communion. Ọtụtụ ndị na-ara fọm for communion. Anyị kwuru na ya ebido communion na ọnwa Septemba anụnwa anyị na-abanye n'ime ya. Mụnwa na onwe m ndị na-alụgoro fọm akarịgo ọgụ mmadụ, mana e mere ka nghọta ma ndị ji ewere na ọfịs ma ndị fada ji aka ya were mee ọ bụ sọ mmadụ ịnọ, fọm ịnọ bụ ihe ewechigagoro azụ. Anyị ebido katikizim na ngwụcha Septemba. Anyị na-amakwa ọkụ ya kịta. Ọ bụrụ na ị were fọm mee ihe niile dị na ya weta ya. Ọ bụrụ na gị ewerubeghị fọm ịgbakwa mbọ anyị da ijere kpọọ ọfịs ma ọfụmụnwa ma agbasa ka iwelu fọm. Ebido anyị ama anazi fọm ọzọ, anyị ama ewezi onye ọbụla. Anyị na-amụ ọkwa ya eri April, anyị amụghị ọkwa ya rinne, anyị na-amụkwa ọkwa ya kịta. Ndị niile na-akwado ịnata oriri, ndị ụmụ ha anatabeghị oriri, ara ise agbagobe welụnụ fọm ka ụnụ gba mbọ. Ndị ya akụzi n'ịnọ ọ bụ n'aka ndị nne na nna ka ọ dị alụ. Anyị ji ohere a wee na-ekene ezinụlọ Osi na Edith Chuke, wee na-ekenekwe ezinụlọ Udoji niile, ndị nke ụmụ ha rapụ. Ofu arọ ya bụ ihe a anyị niile nọ n'uru nwa ikolobịa na nwa agbọghọbịa ji wee rapụ n'etiti anyị. Anyị wee na-esi ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Agbasa ezinụlọ Chuke si ka anyị yọọ anyị niile ndị niile nwere ike na ha ya eje na graveside ebe ahụ ka ha ya anọkwa obere oge kpee ekpere maka nwa ha nwoke. Emechazie ebe ahụ ha elue n'ụlọ. Ọ bụ maka ndị niile anyị maalụ ndị nwere ike imenụ, ha na-akpọ unu niile ebe ahụ. Ndị Youth and Young Adult Choir Agbasa, unu nwere ya choir practice. Youth and Young Adult Choir, you have your practice after the Mass. Kịta ana m akpọlitezi ma tupu ya na-aga ebe ahụ anyị ma elotere anyị niile na tata ka anyị na-ebidokwa monetized bazaar.
inye Chineke ekene n'ụzọ abụ n'ụzọ o siri masị gị ego ka anyị ji eme ihe ịna-anya n'onwe gị n'ezinụlọ gị na ndụ gị n'ọlụ gị n'ihe niile gbasara gị n'ụzọ dị iche iche ọ bụrụ na imeka ma ọ na-emaka ma na ọ dịka mana ọ bụ ngọzi Chineke na-edu gị aga. Ọ bụ oge ugbu a ka anyị ji asị Chineke daalụ. Ọ bụkwa nkwado anyị na-akwado n'ụzọ dị etu a ka parish anyị si aga n'iru. Ọ bụrụ na anyị bịaba unu nekwuo anya a ga-akọwala unu basketi anyị zonu ọbụla enwere Shanahan, enwere Hiri, enwere Tansi baskets, enwekwara ndị nke Grandma, ọ dị nke nwekwuru youth, ha nwekwuru nke ha. Akwụkwọ eji ide afọ ha peburu mpe mana kịta obi anyị asa na were mezie akwụkwọ ya ka o buwe ibu. So onye na-agbagota iyi n'anya na zonu nke iso na ya enwekwa nke general isi na onwe otu ọbụla ị chọrọ n'ịnọ na general nke ya na-echego. Ma ihe anyị achọghọ bụ onye ọbụla isi na jee ebe a jee tụnye ma ị bịa ebe a kwụrụ tụnye na nke a tụnye na nke a, anyị achọrọ ya. Onye na-agbagote akwụkwọ dị ọfụma ọgwụna ma jụrụ gị ajụghị imechie ọnụ nyefe agana na line eji asị onye a nekwa ebe ijebe gbagobe ịgbago ma etu a, anyị ọ chọrọ ya? Anyị achọrọ ya. So ndị dị etu a na-emebi ya nụ ka anyị kwụsị na ya. Ọ bụrụ na anyị tụchaa ka anyị si eme fada ebukọrọ basket ọ bụ ya ji aka ya eme ụbọchị o meelụ ka anyị si wee malụ ka o si mekwu ka ụnụ malụ. Ebe anyị emeghe n'izu ụka gara aga anyị na-ada ememe ihe niile n'ọnwa nke Ọgọst. Ọ na-akọwa were na-ekwu ebe anyị emeghe last Sunday eyi enyekwa anyị one Sunday in October were mechie in October 11, the second Sunday in September. Second Sunday in September ka anyị ga-emechi monetized bazaar. Mana first Sunday ụka izizi n'ọnwa October ka a ga-akpọ result ndị zone. Enyere onye ọbụla oghere ime pledge ma ịkwụ ụgwọ gị ozigbo, mana ọ bụrụ na emechie ịbịa enye onyinye na second Sunday of September ị ka nwere oghere ịkwụ ụgwọ gị ka e wee gụkọnye na ndị otu gị o wee lue n'ọnwa nke first Sunday in October. Ọ bụrụ na gị akwụghị ụgwọ ya ị ka ji ya mana ikwuzie ya after that ama agụnyezie maka oge ahụ akpọgo result o were anyị anya. So monetized bazaar procession inye onyinye niile ya akwụsị I think in September 11, the second Sunday in October. Second Sunday in September. So biko gbaghara nụ m. So second Sunday in September monetized bazaar akwụsị. Ọ chịkwa gị nọkata esi na Chineke mba ka imekwa ka o si wee dị ka gị ka o si emerụ gị. Ọ chọrọ gị imerụ ụka ihe nke a bụ ihe gbasara gị dịara gị na Chineke. Ma ihe gbasara the competition, ihe gbasara monetized bazaar nke anyị nwa as a family, as a parish, second Sunday in September anyị emechie nya. First Sunday in October akpọrọ anyị result. Ọ bụ ka o si wee do. Kịta ana m akpọlitezi onye isi ndị nne na ndị otu ya Skọla Ọgamaka maka obere ihe o nwere. God is good and all the time. Biko Lady Ngozi Ogoke, Secretary Ndine, Biko Bagote here.
Ndine mama. Ndine mama. Biko, ama m ụfọdụ ga na-wonder kedu ihe ndị nne ụfọdụ yi white furu blue n'isi. So ihe anyị na-eme today wụ i-recognize ndị nne ndị lugoro di nọrọ na di 35 years and above. Also at the same time, I na recognize kwa ndị nọgoro na di ha nwụọ, they didn't remarry, they remained in the same marriage na-azụ ụmụ ha for more than 35 years. This started over 10 years ago. Ndị nne bidoro ya ka anyị were nye ndị nne si ha jisiri ike. Ọ dịghị izi. Ọ dịghị izi iwe mother. Ọ dịghị izi iche ezinụlọ. Ọ dịkwana izi remain in a marriage with what is going on in our society. So now on behalf of ndị nne, on behalf of St. Eugene's Parish, I am asking the recipient today. Congratulations. You are the role models. You are the examples for us. And I ask continue to give you the strength to continue to be the mothers you are, grandmothers you are, aunties, sisters, wherever you are to each and every one of us and in your families. But we will come to you for advice. We will come to you for support because it's not easy. We have a lot of young couples in this parish today. I really want all of you, as we do this, to look at these women. You can go to them afterwards and ask them, how did you do it? And they can advise you because it's not easy. We have some of them, we have like 55 years married to 35 years. And there are about 25 recipients today. Usually on Mother's Day, I name here, but because of the pandemic, in the last 3 years, we haven't done it. So that's what we're doing today. And if you total the whole number of all of them, actually they have remained married cumulatively more than 900 years. So if you total all of them, it's like 995 years. We could go on. So we will start calling them. Lady Ngozi Ogoke will start calling them and you start coming. And you get your own plaque, you go over there. At the end of it, then Father will bless all of you. Thank you. The mama. The first person is Mrs. Jeanette Anaka, 55 years of marriage. Followed by Mrs. Rita Oji, 53 years of marriage. The third person, Mrs. Florence Amambo, 51 years of marriage. Next person, Mrs. Veronica Uposta, 47 years of marriage. Mrs. Maureen, 42 years of marriage. Mrs. Solama Nyana, 42 years of marriage. Mrs. Ngozi Egwaso, 41 years of marriage. Mrs. Roseline Amuche, 40 years of marriage. Mrs. Ozo Ibekwe, 39 years of marriage. Mrs. Ngozi Obiora, 38 years of marriage. Mrs. Elechi Egoni with 38 years of marriage. Mrs. Helen Emuniwe, 37 years of marriage. Mrs. Christy Onwe-Melia, 37 years of marriage. Mrs. Rose Kate, 37 years of marriage.
Mrs. Uche Okafor, 36 years of marriage. Mrs. Ifeoma Nduku, 36 years of marriage. Mrs. Patience Nole, 36 years of marriage. Mrs. Ngozi Afonta, 36 years of marriage. My apology. I'm a friend, Mrs. Mrs. Georgia is 38 years of marriage. My apologies. Mrs. Rita Ahakamu, 36 years of marriage. Mrs. Louisa Okoye, 35 years of marriage. Mrs. Tessie Onyenedum, 35 years of marriage. Mrs. Fidelia Njoko, 35 years of marriage. Last person, Mrs. Ngozi Abolio, 35 years of marriage. That's it. Thank you. Otodiri eso nwa ndị nne ndị anyị kwanyere ugwu na ehihie a unu ga-elewezi anya n'ihu ọta ọta ka ngozi si abịa. Ana m akpọkuzi ụmụnne anyị niile bịara ụka taa ka unu gbatịa aka unu ka anyị na-agọzi ụmụ nwaanyị a bụ ndị gosirila anyị ezigbo ụkpụrụ nke alụmdi na nwunye. Chineke nna ji ike niile gị nwa gosiri anyị nnukwu ihe omimi nke okwu emere arụ obinyere anyị oge i kwere ka a mụọ nwa gị n'ezinụlọ Joseph na Maria. Nwa gị bụ Yesu Kristi jakwaziri bulie sakramenti nke matrimoni elu wee kọwaa na ihe ọbụla Chineke jikọrọ ọnụ mmadụ enweghị ike ikewa ya n'ụbọchị taa anyị na-eto gị na-ekele gị n'ebe ụmụnne anyị ndị nwaanyị niile anọ bụ ndị lụrụla alụmdi na nwunye ọtụtụ afọ wee gosi ịhụnanya ị nwere n'ebe ụka gị nọ. Ka anyị na-akwanyere ha ugbu a anyị na-arịọ gị ma bụ Chineke ka isi n'eluigwe gị gbatị aka ngozi gị n'ebe ụmụ nwaanyị niile anọ na ndị di ha na ezinụlọ ha nọ. Ụbọchị taa anyị na-ebuli ha elu na-aja ha mma maka ịzụ ụkpụrụ nke ha tụrụ na alụmdi na nwunye. Ka gị ma bụ Chineke sikwa taa aja ha mma ma bulie ha elu. Anyị na-arịọ ngozi gị n'isi ha niile n'ofu n'ofu na-arịọ ka ị gọzie ha gọzie ndị di ha gọzie ụmụ ha niile ka aṅụrị ha nwere na gị jupụta n'ezinụlọ ha. Ka gị ma bụ Chineke na-aga n'ihu na-agbaziri ha na alụmdi na nwunye ha. Ka n'ikpeazụzi ka gị ma bụ Chineke were afọ ma nabata ha na aṅụrị nke eluigwe ebe anyị niile ga-enweta inweta aṅụrị nke uju gị ịhụ gị ihu na ihu site n'ekpere nke nna anyị dị asọ Virgin Maria na site n'ekpere nke ndị nsọ niile. Ka Chukwu ji ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Congratulations to you all. Tụwara ya mama e. Tụwara ya mama. Si ya n'omela o. Si ya n'omela. Eze Jizọs tụwara ya mama. Si ya omela. Si ya
na-emela o si nna m na-emela o eze Jizọs tụwara ya mma si ya na-emela. A na-esekwa na foto anyị jee na YouTube ihe niile na-adị ya, so ije na YouTube ị ga-afụ ya ọfụma ụwa niile na-ekiri ha kịta. Ndị onye nwe moto Mercedes C350E 7ZPA187 ọ bụrụ na ị lotere na moto gị ịnọchiri o nwere principal nke skuul akpọchiri onwe ebe o si afụta ịnọchiri ihe ya na onye nwe Toyota Highlander 7U AP160 Toyota Highlander 7U AP160 ka unu gbaa mbọ ka unu jee bupụ ihe unu nọchiri ebe o si apụ ka ha na-aga n'iru. Tata bụ last Sunday anyị nwere n'ọnwa nke August. I wee na-asị all the August babies, please may you stand. All the August babies. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear August babies. Happy birthday to you. Ketas ana m akpọnite onye na-ahụ maka bazaar Maazị Siwayo Makụ ka ọ gbagota ya na ndị otu ya ka ọ kpọzie fa. Before ndị na-ahụ maka bazaar egbogote enwere m housekeeping to keep. Enwere m ọgbụ ịbụọ here. Ọgbụ ịbụọ nọ here abụghị the regular ọgbụ. The regular ọgbụ nọ n'azụ. This ọgbụ ịbụọ, one of them may represent 3 cows. So 2 of them may represent 6 cows. So ihe abụghị regular ọgbụ. Onye ọbụla chọrọ ọgbụ ya ga n'azụ were ọgbụ, except ndị ga-enye anyị 6 cows or 3 cows. Ha bịa were nke a. Thank you. Having said that, ana m akpọte Ifediba ma ọ bụ na ọ nọ in the house and also talking tech to come to the podium. Thank you. While ha na-abịa, the families na-abịa first. Families, please. Then after families, groups. Then ndị ga-enye anyị the 3 or 6 cows. Ha bịa buru ọgbụ a. Thank you. Praise the mighty name of Jesus. Amen. I got it fast. Achọrọ m ka m congratulate kwa ndị nne ndị natalụ ihe oyiye dị iche tata from 35 years and above. Ka I call for aka ọzọ. Unu afụgo ka Chukwu si agọzi anyị. Ozi ọma tata nke si n'akwụkwọ Luke ọtọka anyị. So onye ọbụla n'ebe anya na-akpụ ya ikwe nkwa Chineke ga-enyere gị aka imezue nkwa ahụ ikwere. Ihe anyị nọ tata bụ onyinye nke ihe ubi. Biko ndị kwa ya welite na my spirit ka anyị nwee ike wee bido ihe. Ndị ga-enye onyinye gbadabazi ya nọ na mgbada. Ihe ebube envelope. Asịrị ihe ebube. Envelope dị n'azụ onye chọọ envelope. Ezinụlọ Michael Nkwakụ ọ bụ ha na-abịa kịta
Michael Nkwako ha ejebego. Nkwako family ọha na-abịa. Nkwako family ezinụlọ Nkwako ọ bụ ha na-aga. Ezinụlọ aka metalụ anaghị aka metalụ Joe and anaghị aka metalụ ezinụlọ ha ọ bụ ha na-aga. Ezinụlọ aka metalụ ọ bụ ha na-aga. Nkwako family aka metalụ family na-eso ha. Bon David Ofegbo ezinụlọ Bon David Ofegbo ọ bụ ha na-aga. Ezinụlọ Bon David Ofegbo ezinụlọ Nkwako daalụnụ ha ji ede efi aka ọ bụ ha na-aka metalụ ha ji ede efi. Uche kele ya aka metalụ na ihe ebube na-abịa. ihe ebube mewo nọ asị m ihe ebube meela nụ ọgọzi nwanna m ọgọzi nwanne m ọnọrọ family na n'azụ. ezinụlọ Ọlụmba Oke Adada Ọlụmba Oke Adaka Ọlụmba ọ bụ ha na-aga. Oke Adaka Ọlụmba ọ bụ ha na-aga. Ebere kele ya obi kele ya onye ọgọziri kele nụ ya aka metalụ kele ya onye ọgọziri kele ya Godwin Olumba anyị na-ekene ọnụ. Godwin Ake na Helen ezinụlọ Olumba ha ga-ekwu. onye ọgọziri kele ya Sista Adakụ Olumba family ezinụlọ gị Chete abịa ofe ụbụa kele ya Olumba family Emechete ọ bụ ha na-aga. ekene Chukwu Emecheta family Charles and Agatha Nwoko Agụ family anyị na-ekene. ihe ebube melanụ Asia ihe ebube mela ihe ebube mela ihe ebube mela Emecheta family biko kelee ụmụnna kwe ọ bụ ha na-aga. Ọ bụ ha na-aga. Ụmụnna kwe ọ bụ ha na-aga. Emecheta family emecheta kelee ya emecheta na-ekene Chukwu ihe mere ọnụ n'ime ndụ ha Emecheta family emeka na-ekele gị ihe mere n'ime ndụ ha Mr. Skola ihe mere n'ime ndụ ha ihe ebube mela kelee nụ na Ngozi a na-ebere kelee nụ ya ọ bụ ha na-abịa. Ete na Ngozi a na-ebere. Remember to write your song. Ezinụlọ amụchie ezinụlọ amụchie ọ bụ ha na-abịa kịta. Ezinụlọ family Ebuniwe Helen Ebuniwe ọ bụ ha na-aga. Ezinụlọ ụmụnna family ụmụnna elechi ọ na-ekene gị Nsogbe anyị na-ekene. ụmụnna kwe family anyị na-ekene ụnụ. Anebere family Anebere family anyị na-ekene. Anebere family Amuchie family na-eso ha n'azụ. Ngozi Hollywood Amuchie family ha ji esi a ga-ebe echi. Ebuniwe family Chineke si n'ọgọzi wụnụ ebighị ebi ebere nwanne m ọgọzi nwoke Okoro Sista Helen ole Chineke si n'ọgọzi nwoke ebighị ebi a na-abịa. Idere ya zone. ebu na iwe ụmụ nwaanyị Helen Chineke ọgọzi nwoke ebighị ebi Ndị grandma Ogbonna ọ bụ ha na-aga. Felicia Rize Chineke si n'ọgọzi nwoke ebighị ebi Ọdịm family N'ụlọ Osoje Ọdịm family Osoje Fidel Felicia nwanne nwanyị Chineke Ọdịm family Osoje Fidel ọ bụ ha na-abịa. Ezinụlọ Mike Wọsị family anyị na-ekene. Amụnamba Eyikomodalụ ezinụlọ Nwosu Mike Nwosu ọ bụ ha na-aga. Chika nnọli nwanne m Chineke gị ọgọzi Ọfịa
Abulu. Ọfịa Abulu. Ọ bụ ha na-aga. Ọ bụ ha na-aga. Ihu nnọọ Chineke nna ọgọziwo gị ebi ebi o. Osuji family anyị na-ekene, Osuji family anyị na-ekene. Princess Osuji Chineke nna na ọgọziwo unu ebi ebi o. Nwosu family anyị na-ekene. Ezinụlọ Ọhakamụ. Nwosu family anyị na-ekene. Nwosu Chineke nna ọgọziwo unu ebi ebi. Nwosu family anyị na-ekene ya bụ n'ofu Ọfịa Abulu. N'eso ha na-azụ Ọfịa Abulu family. Ọ bụ ha na-aga. Ijeọma nwanne m Ọfịa Abulu family. Nwosu family. Ezinụlọ Udeze. Kere envelope. Ezinụlọ Eloya Udeze. Ọ bụ ha na-aga. Ọfịa Abulu nwanne m Chineke nna na ọgọziwo gị ebi ebi. Deni anụ. Ezinụlọ. Ịma Ọfịa Abulu Chineke ọgọziwo ezinụlọ gị ebi ebi. Na-abịanụ. Nwosu family anyị na-ekene, Ọfịa Abulu family anyị na-ekene. Sista Rita nwanne m Chineke nna na ọgọziwo gị ebi ebi. Eze family anyị na-ekene. Ezinụlọ. Ọhakam family anyị na-ekene. Ọhakam family daalụ. Eze family anyị na-ekene. Eze family Aloya Udeze family anyị na-ekene. Onye bụ Chinachi kere Ezigbo Udeze Chineke nna na ọgọziwo gị ebi ebi. Na-abịanụ. Kedu ndị ọzọ? Aloya Udeze family daalụ. Eze Chineke nọ. Sista Chidera onye ọzọ. Chimlele ọgọzere ma eze Chimlele. Eze family daalụ. Ọfụrụ family daalụ. Daalụ. Eze Chimlele. Eze Chimlele. Ezinụlọ Chimlele ọgọziri ma agọzi. Anyị nọrọ n'igwe, anyị ga-ahụ onye nzọpụta. Anyị ga-ekele ya etu ọ masịrị mụ na ezinụlọ m wee gbapụta gị n'oru. Mma Jizọs onye ebere ọ bụla esi na-abụọ esi na-abụọ egwu atụ family. Onye Chukwu mere mmale ngozi egwu atụ ma eti nwanne m ọgọziwo gị. Mama ga-abịa ya. Anyị ga-atụ ya mma. Onye nwanyị ekele nọ ya mma. Ga-atụ ya mma. Ewo mama Jizọs onye ebere ga-atụ ya mma. Ezinụlọ eze na-ebulilo. Onye ike onye na-agọzi Eze and ebulilo family. Ezinụlọ eze. Ezinụlọ eze. Ọ bụ ha na-aga. Ezinụlọ eze. Ọ bụ ha na-aga. Ezinụlọ eze ana m na ha chọọ Ezinụlọ eze. Ọ bụ ha na-aga. ha chọọ APC wee na-abịa 6. Nwachi na-emere bule ya. APC bule nọ ya. Elu Chineke ka na-eze mmadụ elu onye kere ụwa kachasị mmadụ niile. Eze family and ebulilo family. Eze bule ehi ha ji wee na-abịa dị 6. Ehi 6. Ehi dị 6. Daughters of the Holy Spirit. Ehi dị 6. Eze ebulilo family ehi dị 6. Daughters of the Holy Spirit. Onye kere ụwa kachasị mmadụ niile. O mere gị mma bule ya. Eze bule ya. Teresa bule ya. Aligo bule ya. Ọlị bule ya. Ekenugwu bule ya. Ekemoche bule nọ ya elu. Elu Chineke kacha
of the Holy onye Spirit. kere ụwa kachasị mmadụ niile kpọrọ m ya Chineke dị mma kpọrọ m ya nwoke obiọma Nwere onye ọzọ. Chineke dị mma kpọrọ ya onye obiọma kpọrọ m ya onye dị mma kpọrọ m ya nwoke obiọma Any other person, any other group, any other person, any other group. onye nyere ndụ Chineke dị mma onye nwere eze nwoke obiọma Chineke dị mma ndị ọdịka Chineke dị mma Chineke nwoke obiọma Charism. Go to the back right now. ụmụ alaeze Chineke dị mma ndị Nwere otu obodo ga-anọ n'azụ. O nwere ndị fọrọnụ ga-anọ n'azụ. Anyị na-akpọ unu. Daughters of Holy Spirit. Daughters of Holy Spirit. Set. Go to the back. Daughters of Holy Spirit. ọ na-akpọ ya omemma ọ na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile a na-akpọ ya Daughters of Holy Spirit. Daalụ. Any other Chukwu ndị group? daughters otu na-eme mma eze ụwa niile Chukwu ndị daughters Chineke dị mma Chukwu alaeze nwoke obiọma kpọọ ya Chineke dị mma kpọọ ya onye obiọma ọrụ m ya Chineke dị mma kpọọ ya mma nwoke obiọma kpọọ ya Chineke dị mma kpọọ ya onye obiọma ọrụ m ya onye na-eme mma Jizọs nwoke obiọma kpọọ ya Chineke dị mma kpọọ ya a na-akpọ ya Jizọs a na-akpọ ya omemma a na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile a na-akpọ ya a na-akpọ ya a na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile isokwa akpọ ya Jizọs Oh yes. esokwa akpọ ya omemma Oh yes. niile a na-akpọ ya Geta bụ ndị charism. na-akpọ ya Ọ bụ ha na-aga. Charism ọ bụ ha na-aga. Ngwa gabanụ. Ndị charism ọ bụ ha na-aga. akpọ ya Jizọs ị na-akpọkwa ya omemma anyị ga-akpọ ya aka ụtagburu agụ eze ụwa niile a na-akpọ ya ọ na-akpọ ya Jizọs a na-akpọ ya ọ na-akpọ ya a na-akpọ ya ọ na-akpọ ya onye nzọpụta Na-abịa. efela ya ọ gị ga-emere Na-abịanụ. ị ga-asị n'efela onye na-eme mma o meworo m ihe m na-arịọ ya Na-asị m ịtụnanya. Charism. Ndị charism na-abịanụ. m na-arịọ ya Ha ji efu ịtọ wee na-abịa. Ndị charism na ọ bụ nke o nwere another group. O nwere ndị ọzọ. O nwere any other group. Enwere any other group? O nwere any other group? Ọ ndị charism na-abịa. Ha ji efu ịtọ wee na-abịa. Ndị charismatic. Enwere any other group? anyị niile na-ekene nna m Gasị m ịtụnanya. Ọ gị na-emere m ihe ọ na-emere O m. nwere any other group? We are closing. Chukwu karismatis ọ na-egbe anyị ka ọ na-agba ya o Ị ga-asị m ịtụnanya. Ọ gị na-emere m ihe ọ na-emere m. Yes. Enwere any other group? karismatis anyị niile bụ ụmụ Chukwu ị ga-asị m Enwere any other group? o mere anyị mma ị ga-asị m Ndị charismatic na-aga. Chukwu karismatis na anyị niile eze na-ede mma ị ga-asị m amaghị oge ị ga-eme Ha ji ọ bụrụ efu ụtọ wee bịa. ọ Any other group? Anyone? ịya idemure onye na-eme mma We are idemure coming to the end. ịya Idemede. karismatis edemure Ndị charismatic family onye daalụ. na-eme mma na edemure Other group? Enwere ndị ọzọ? Enwere any other group? eze Jizọs na-emụ n'aka ọ bụ n'aka gị ka ịdị ịya idemure onye na-eme mma na idemure
Eya idemure onye ije mmanụ na-edemure. Eya idemure onye na-enye ndụ na-edemure. Eya idemure eze Jizọs lee mụ n'aka ọ bụ n'aka gị ka nọ. Eya idemure haleluya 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 ka anyị kọọrọ na ndokwa ya anya aka kụzielu na ha aka pụrụ iche. Ndị senye jen n'aha ụkọchukwu anyị bụ ụkọchukwu dobere anyị ụka tata, ndị na-apịara anyị aka n'igwe, ndị onyonyo maazị ụmụnnakwe daalụ, osi nwa amama daalụ, sasiwayo makụ, ndị kwaya, ndị niile nyere aka sa ikebodo iji wee fụ na nke tata galụ nke ọma na dike kọkọtara ugbo si ka ya n'ọlụ ọgbọkwa na ọlụ agwụgwọ n'aka maka ọ kụrụ otu ume ndụ wee chebiri aka mgbe ọ ga-anọchite azụ na izu ụka nke abụọ n'ọnwa Septemba. Anyị ga-emekwa ihe onyinye anyị nwere Septemba 4th ya ọ ga-abụ holiday weekend, then wee nwekwa Septemba 11. Anyị ka nọ n'iru, ọ bụrụ na ị ka na-eche eche ihe onyinye nke Chukwu nyere anyị, ọ bụgodo onyinye nke ndụ orika birikwana ndị nwe mmadụ. Aha m ka bụkwa Tokin ndewo. ka anyị kụpụziere na ụkọchukwu anyị umeobi na fada kala anyị ụka tata, Fada Kenneth Chukwu, ka anyị kụpụrụ na ha aka. Anyị kwuru n'ọtọ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu dị ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Labanụ misa gwụsịwo.